sister. You can warn you need you. I can't go again. I guess no one gets when you go on. I can't guess you a pata, never on from. Abakata go me abakata get na ekwenti oburo. Ya bugo dili ko send them text message. Maybe not the busy. I know where you on me. Onwero. Hey, see. Igwa gị eziokwu. Ugbu a niile na-akwa elu di gị olulo ya. Ama gwa gị eziokwu olulo ya. Aghọtara dị m ihe mee ni ji eburu n'ofu ifunanya niile nwe. Wee tụkwasị n'elu onye na-enwere ihe ọ bụ efu n'efu. Ịmamụla nga amagi nkeke ya mbosi ozi mepele ọnụ a wodi na anụ m iyi maka na mara gị bido funo krosera zupu maka na mara gị bido no mepe ọnụ akpọ dị n'efu efu anụ ọfịa ejikwa m ekwentị ahụ mana ewetu m onye ewetu maka na anyị nọ na nzukọ dị mkparị nne ọ maka ndị afịa ọfụ bịatani onwe ngwa afịa bubata nke eweniwe gbaghara m mmanụ jeke warụ iwosi arụ ka nye gị nne abalị mbata na akpa ka mbọ kalị no owe yi ko je mbata ko si Asam fete mama omalicha kekwan eri mgbe nji wee kwado si nọ na-achọ gị kifi na-eme ebe iru ada atọkwa gị amụ onwe nke mere ọ maka ife anyị na-akọsi achọ ka mụ na gị na-adị na mma ka anyị na-akọtala ife ịkụọ m kụọ gị ịghọta ifere onwe gị ọ dị eme gị ifu ifele ị ga-aghọta nwunye no ifu ifele ị ga-aghọta nwunye si rapụgodo nke nwa fe nnekwu na m ga na-eme gị mma ọmụwa jijide mma ọ bụla ego dị ya mma nwoke rekwa ya akụghọta achọ ka mụ na gị na-akọtarị biko rapụgodo ife anyị chikọ ọ bụla ego mmenye gị ọ bụrụ taa transfer 200,000 n'ime akaụntụ gị agbanyeghị nwanne m nwaanyị nọ nwaanyị mma mma ka ya obi wee kwe gị ị na-achị elu m n'ike n'ike rapụgodo nke nwanne gị nwaanyị
Mana gị nwaanyị agbarago ọngị nwa nọzi board. Asa. Ịgwa gị eziokwu. Ifere onwe gị emebugo. Ọ nwanne m nwaanyị ka m na-emele ebere. Maka na o si wee fụ gị n'anya. Onye ọbụla nwere oge nke ya agafego. Sirapụ ife. Ka anyị kụta ọkụ ego kena. Oge ma akpa na moto. Nwoke ọma. Efe na-emere ife. Ọ ka m kwugoro ya egbolitọ. Gịnị na-eme ebe? Ọ bụgoro onye a na-agwọ okwu ụkọchukwu. Ya bụla akpa ndụ ya na moto ọkụrụ ebe a na-ekiri. Ela. Kezi bọsị nke a bido. Nke m ewe na-ewe ama m ihe na-ewu ya. Achọkọtago gị chọọ gị gaa dining chọọ gị gaa Ebinum biko bịa ka ịṅụọ tii meelụ gị bifo ijebe ọlụ. Jidekwe nwanne gị nwaanyị. Mmejide ewe na-ewe o. Jidekwe ya. Mmejide ewe na-ewe o. Ewe na-ewe. Ela. Kwanyere onwe gị ugwu. Minaj, kwanyere onwe gị ugwu. Ngwa n'ife mme. Ọ maka ordinary ịkpọ ya afa ka iji akpọzi m iyi otu a. Akpụzina m afa. Ị na-asụ erikwe ya ka onye belile. Akpụzina m afa. Ọ maka ordinary ịkpọ ya afa. Ela ibugoro ya. Ife ibu n'ukwu goro fọchọ. Ela ife ibugoro bụ fọchọ. Nna ị ga-akparị mmadụ. Ego akparịgo mmadụ. Mkpata nwa nwa akpata ego mma akpata ifu n'ukwu a fọchọ. Menaji. Mkpata ego ukwu a ma fọchọ ogodo. Fọchọ. Nne fọchọ. Oge ọbụla ka arụ ji Ema na ụlọ anyị ebuka. Sọsọ m na-arụ ọrụ niile dị n'ime ya. Sọsọ mụa ya eje afịa, mụa ga-esi nri, mụa ga-asụ akwa, mụa ga-azụ ụlọ. ọkwa anya ka m ji wee sị ka ya kpọta nwa ya na-enyere gị aka. Onye ga-edu na-edokwubu ụlọ. Fe mmadụ na-afụ erika biko. Ọ dịkwa n'ofele. Eri oge nji chọba aka m afụrụ ezigbo mmadụ. Nke ahụ abụrụ ọsọ. Onwe ofu ọyị nwoke nwee ụlọ ọrụ ebe a na-akụzili dị na-edokwubu ụlọ. Ya o mesị ka m fe aka ọkwa ya ma ofu onye. Obi ga-adịkwa m mma ma imeelụ m nke a. Ife ọbụla aka ebe ka obi tọọ gị ụtọ. Enwe m nzukọ. Ị ma alịsị nne gị bifo epụba? Lito ya. Ntọpụzi. Aga maka ntọpụzi gị. Ọkwa ịma na ihe a bụ afọ 20 nnụrụ di. Kebue nnụrụ di. Anụtụbe akwa nwa n'ụlọ ma. Amụtụbe m nwa. Ọ bụrụkwa na ime abago asị na ọpụrụ abụ. Nke a bụ chacha. Atụtụbe m ime. Mụ na di m ejego ụlọọgwụ ukwu. Jee ụlọọgwụ nta. Enenesi anyị.
asị na di m kwụrụ ka nwoke si akwụ asị na mụ akwụ na o nwere ife dị njọ afọ n'arụ m na mụ dị oke mana aghọtazi m amazi m ihe m ga-eme akawago m nka ihe ọ na-echi m ụra amazi m ihe m ga-eme Somto bụrụ na ka m kpọọ gị gbara bụa Somto were efifia ka echụwa ewu ojii tupu na chi eji maka na ọ bụrụ na ị mere ya chi ji ya ebe niile ga-ejikọdokwa kwụọ mmiri a ka ọ ka dị n'obe ọkpa Somto ịnụ ife na-agwa gị Somto o nwere ihe nlụzọ kịta ka m lụtara ihe kwesịrị ime n'akụkụ akwara anyị na-ekwu okwu dị mkpa nne n'ihe nne m na-agwa gị hapụ ka m bịa nna na-achịta azụ ihe a dị oke mkpa ọ bụ na ma mpọ chere m ka ndị kwuru gị Elizabeth di m echekatago gị ị bịara ọsịsọ ọbabazie wee jebe nzukọ ọ dị mma ife nji bịawa bụ na mmụọ nsọ Chineke na-agba ama na gị na di gị chọrọ igote nwa n'ụlọ anụ. Hey, fada, ọ bụ eziokwu o. Ọ na-akọwa na-asị na unu gobete nwa n'ụlọ ọkụkụ na-agụbata n'ụlọ. Nnukwu nsogbu na-ebutere ọnwụ. Ọkọ. Ozi ya nzi bụ ozi unu ya ege ntị gụcha ntụ. Okwu Chineke bụ mbụka ọkụ. Ị ga-eri ewere gị na di gị mere ife ọ ya bara unu. Oge Chineke dị ka mma. Oge Chineke ka mma. Unu ya ege ntị n'okwu a. Nwa ya bịa. Ọ dị mma. Mma bịa ka nnawa na anyị nwere ụka mgbede. Ka njọ. Chineke ji ngozi chekwa ọsọ. Obele madam. Oge na-akpọ m. Ị na-ajụ m ma m na-akpọ gị. Ị nọrọzi afa gị. Bịa ka ije na supermarket ahụ ebe a chegote. Ozi ka ichizi na-efi a. Biko soro ya ka onye belile bịa ijegotere m ene ka akụkọ ga-adịrị dị mma. Ngwanye. Ị eji na supermarket ahụ ebe ni. Gotere m Duffy cream. Ife a na-elekwa ya bụ 8,000. Duffy. Duffy. Fusion soap
2,000 naira ka nyele ya. You go to them liquid finger 7,500. Go to them sun dry perfume 7,500. If any put 25,000. No, maka mkpụrụ ebe ahụ ka iji na list abazo ụmụazị ọ na-eme ụzọ ife n'isi na makwana na ụdị mkparị aka mmadụ adịghị Minaji! alaike Biko ngwe weniwe. Wela akwụkwọ a. Utam sinye gị. Iwere gị a. Tinye ya n'ime. Ije na supermarket a. Ọ ma ilu ebe a ịkpọta nwere ihe m dị n'akwụkwọ a. Iwere akwụkwọ a nyefa. Fanye gị ihe ndị m desiri ebe a. Weneta m ya. Ma ị na-asụ elu ya, ị na-asụ elu biko. No. Ọnụ ka ị na-agọzi maka na m na-asụzi nsọ ọkụ ya onye nke mekwalụ gị ya fọchọ onye nke sụkwalụ gị nsọ a na-asụ na iji wee na-akụ m ọnụ ọmaka ọnwa m ị na-akụ m ọnụ na na-asụ nsọ onye nke sụkwa nsọ ebe a fọchọ onye nke asụkwa nsọ ọ bụ mụ bụ Chineke kere nso onye na-asụ nso amoni inasema yana kama nso abechi ya beti ali focho ya beti ali focho ife mkpụrụ ya fọ ka ọ na-enyere m list ka sị na mbụ maazị ọ na-emere m big guy okay Dolphin cream 8,000. Obiago. Dolphin cream 8,000. Fuchonso 2,000. Fuchonso 2,000. Lily. Liquid finger 7,500. Dolphin cream 8,000. Fuchonso 2,000. Liquid finger 7,500. Sun dry perfume 7,500. Makobele ife anua. Get away. Nonsense. Minaj, ke maka ihe ngwa gị ka igotere m? Ke ihe ngwa gị ka igotere m ke bụ? List inye m dapụ n'ụzọ wee sị ka emeka enye m list ọzọ. Na-enegodi ihe na-ekwu. Agadi nwoke dịka gị ka m delu list nye. Ije n'ụzọ ịtụfuo ịgwa m na ịmara ka o si wee dapụ.
N'elu star welu. Je kita je gote ihe ngwa gị gotelu. Achọ m ifu gị n'ụlọ a na-ejiro ihe ngwa gị gotere m bata ebe a. Ma ọ bụrụ mụ na ama mba mụ na gị. Biko susuru ihe asị ebe a. Ọmarịcha uke geke ime adị m mma uke gekwe n'afa gị mba Adaeze Adaeze afa ịkpọ gị taa eme m ore dịkọrịkọ n'obi uke gekwe n'ife ị na-eme m na-aga akwụkwọ na last potek Ula Lasipoli. Okay. So, gini wukwa n'afa gị? Afa m bụ Menaj. Nwanne Ibeto. Ị na-anụ maka ndị bi Ibeto? Amanụ m ha na. O nwere ndị na-amara ha na this town. Ha ji ezigbo ego na. Ọmụ bụ nwanne Ibeto. Menaj Nigeria Limited. Importer, exporter. Ọmụa. Importer na exporter. Iri akwa ndị security gị ebe a. No. Baɗi. Uche na-abịa obilebi. Lapụ ife ede na moto banye moto. Ngwa ụsazi alụ ka m surprise ya gị. Kedu ife ịbịa ịga ebe a? M gara ego ude na ncha m ga-eyuzu. Ego na 15. Uwewa 1,005 ka iji ego udede na ncha. Ọ dị very poor. Ngwa ife ọbụla ịchọ ịga ebe a opipi pikiti m ga-akwụ ụgwọ ya. Nwanne Ibeto. Is it serious? Nana even na-agwa gị bụ ofofo pikiti. Thank you. Ọ na-eme m orikọrịkọ. Upi pikiti.
Uchai. Kevin ma kalo obere madam. Umeme menade if I go up. Yeah. Hey. Open my way if ma belia the statement Ogaba. Open me before Pacho. Oh yeah ba. Omalo. Nasi ne for na ke na kwa nke bezioku. Ife umu guys say tipo nega bo ututu 2000 na de ba. Eyengi mo pere mo. Elingo yi ya na kola adira akoka. Utu. Elingo ye gire ya na epeteli ya ina epeteli. Oh. Ah. No, madam, ife na ba ibo popo asingi nye mego mi na koeli na yala eyingi wo bero ina yala ise mebirigi ikogo oh eyelim gego were go pa come on nye mego mi na esusu ya come ina yala enwe ne migi nisi chimi ge lego like that ina free for sure if I'm going eziokwu na sieli ya se ba ponye mego mbiko ke ata ma akodi ya ina ko ne ma ya ma oh nega wa ma ke be ha Onye na-emebe mama madam Emmanuel ọ gịnị mere ne ka ngwa gị ina sieli ya ina sieli aso gi na expecteli ya ina before na agbaga n'enu mgbadata iwetelu mego m onye ala na esusu ya dị anofia chukwu bi n'eluigwe ga-awara m aka ebe na ife ngwa obere madam bụ fọchọ gịnị mere fọchọ mama madam nwanne gị nwanyị ozinye m ozi si m na mụ jee gotere efe na supermarket nse ka mụ gaa nsizie ụzọ apịa nwee ụzọ nkọlọ gas si ebe si wuchie m ha ji egbe ha ji mma dị mkpa isii bebe simu stop na mkpụsị ebe a mgbe ọzọ ha awa m aja egbe ha nakọrọ m ego nwanne ya nwaanyị si na njiri wee gotere ya ife 2000 tapụsị side gota then I pick it nya ka nna kwụsị obere madam ọbazie nta ọbazie mọta ọzọ wala ni ege ya ọdị mma ọjọrọ ma ozugbo ebe ezi na ma bụ ekwe n'ugbo ozugbo jidego di ya nọ ego na konye utu 20 use $27,000. Thank you for use 25,000.
Ọ dị mma. Mmeni achi ego nwa. Ebonye. Welo nka ya je treat onwe gị o. Ebe si n'ebe na mmeni achi ego. Manuel Mkaju obi. Ne no bere nwa ka gị bụ. Wala na nuri bụ. Ihe mụ na dị m ga-akpọrọ ụwa. Hello. Ba, ada. Omalicha. Omwa. Mandi beto. Mandi beto. Nigeria Limited. Importa, exporta. Ha, shaman. Omoneku. Ke kwan. Adiro mama. Ese. Adiro mama. Okay. Ke kwa defena mege. Isi ọwụwa na awam. Isi ọwụwa na awage. Isi ọwụwa na awam. Achọrọ m to send around the charge card. Mo na isi na awage. Mo send the charge card. Recharge card o parador. Isi na awage. Recharge card o parador. Na bawado. Hello? Chairman. Nana. Umwa kita se. Nana. Ala gede fa ya chiri. Nana. Isi ona where. Obviously mo sendere recharge card. Recharge card o parador. Mwambia supermarket. Walo utu 23,000 naira. Guna saya pernah supermarket. Depois saya kita otro saya ka koliemo nonsense. Oh, Minaj. Nya, ego m nye gị ka ị were jee supermarket gotelu m ihe. Iru ebe ahụ, wele ego ahụ, gonye nwaanyị ihe, bata gwa m na ha lu 100 kugbuo gị. Akwa ya? Ngwa gbachelu. Ego m nyelu gị, gbachelu. Ada se. Emena asina mpajo mmadụ. Emena asina Emmanuel na-ekwuka. Emena asina nwe obi ataka m mmiri. Makwa na ego a nyere Minaj ka o were je supermarket je gotere m ihe.
o wee bata si na-ezuru ya nke emere ya ka etigburu emere o were ego m nyere ya jee supermarket gotere m ihe were ya ruo ebe a gụnye nwaanyị ọzọ ihe sista ọ dị mma maka na ụbọchị ọzọ o mee ya ime ụlọ ama mba m na ya adịsị jikwe ya gwakwa ya chikwe ya wụ Minaj, gịnị si n'ọnya mere ego Emmanuela nyere gị jee supermarket jee gotere ihe? Gịwa ka a na-ajụ? Achọrọ m eziokwu, atụkwara m asị. Akọla ekwensu nye anọ eziokwu na iwere ego nwanne m nwaanyị nyelu gị je gotere ihe je gonye nwaanyị ọzọ ihe na supermarket ọkwa ya ya ma ị na-ajụ mụ na gị eriwe ego ọgbọ n'ụna ị na-atụzi egwu iriwe ezi irube isi ya ikpere gị na kịta ịpụta belt gị nye m ọsịsọ. No. After. Ebukwana m oge o. Ana m achị. Ọsịsọ. Ọ na-apụta fọchọ. Ị na-ewepụta ya fọchọ. Ana m eche gị fọchọ. Oya! Thank you. Fọchọ. Dina na n'ọsịsọ. Ọsịsọ! Dina. Nna apịa gị ị na-agụ ya igu ruo 10 m rapụ gị ịnụgo 10 Given major work and may again. Rap. Ị na-enweta onwe onye bụ Daniela anyị na-aga na-ebizi ọ ga na-enyere gị aka n'ife n'ọrụ ụlọ idokwaba ụlọ
Daniela, nwunye m. Nne, biko na lukere na o. Obi. Onye tuka agbọghọbịa ịbịa ka anyị na ya na obere n'ebe a. Achọrọkwa m ya. N'otu agbọghọ anabụrụ ya ịlụ ọlụ kwesịrị ịlụ. Ndị akwụkwọ ndị akụziri ọlụ akụzi ọlụ idokobo ụlọ. Fama o dofe anya ọfụma. O nwere ife ome. Biko, gosi ebe onye debe akpa. Sirapụ nke onye na-achịkọ. Ojezi. Ogwe gị isi. Ụwa mgbere ka mma, ejighị ike ebe ndị ihe ụwa mgbere ka mma. Ụwa mgbere ka mma, ejighị ike ebe ndị ihe ụwa mgbere ka mma. Kom, ya. Nwunye ma nọ Ma. ọpụlapụ. Up, thank you. Gị maka Ela. Elele. Bụ n'okwu ka mmadụ. Oga, elele. Ọ nọ n'ime ụlọ. Thank you. Nwata anyị Daniela. Ọ na ya. Ototo. Ọ nọ n'ime ụlọ. Ototo. Oga, Oga Gaiman,
If I can jump on your malicha. Oh, why you biko? Baby, obukwa na ndikwa n'ime. Idi me moya. Idi me no kita. Nwunye gị kwa. Rapugoro nke nwunye. Wasenta acho ya na mulinji. Ịbịa kwa biko. Ma ụtazi kwa mo. Ekotara gere. Yo, ikana gwakwa gị. Ichokwa no kita ta. Ifuru ọnụ gị, Madam. Okay. Biko ewekwa n'iwe. O nwere fenchi egwe. Iwe a na-ewe m ọ gịnị kwuonu? Ọ maka amụtalụ Madam, ewekwa n'iwe. Iwe a na-ewe m, ara m ewe iwe. Ọ maka nwa gị na ọga na-achọsi nse. Ọ na-ewute m n'obi. Nye ka ndị si ka ntụnyere ya alo. O nwere ofu nnukwu onye ọma. Ọ na-ekunye ndị mmadụ nwa. Ịbịakwala na nke ọbịasịlarị ekpere ozugbo ịmụọ nwa. O megoro ya ndị mmadụ hinne. Eziokwu ka ị na-ekwe ya? Ụbọchị ọ. Mmiri na eziokwu ka ị na-ekwe ya ka ọ nọ njakịrị na amagharị ike na ama nkịta. Ịchọ nọmbịa, nye gị nọmbịa, ịgbakwala ya na fon. Ije ọbịasịlarị ekpere ikuru nwa. Fọchọ. Ka nche ya eche. Nchesi ya ga-agwa gị nugo. Mana Chukwu gọzie gị ka ọnọdụ m si na-emetụ gị n'obi. Ọ tọrọ m ụtọ. Dalụrụ ine nugo. Hello? Onye amụma. Sonto. Ọkwa ikwelu m nkwa na nyesi gị ego anyị mesi ekpere ị ga-eme na mama mfụzie nsọ m ọnwa na ya abịa. Mana kịta nna ebe anọ m na nsọ. Onwe ime m dị. Ị nọ na nsọ? Ị na-afụ nsọ kịta? Kekwana ihe anyị ga-eme kịta? Ịmụ ife menụ, Sonto. Ị ga-ewetakwu 300,000 naira. Ka e wee kpezialụ nnukwu ekpere. M wetekwuo 300,000 ka imekwu ekpere ka nke imelụ mbụ. Nya nke ego m nke riri eri aka ezuru gị, ịchọ ka m wetekwuo mọ. Ịghọtakwa ife m na-ekwu? Ị ga-ewetakwu 300,000 naira. Ka e wee kpezialụ gị ekpere, mmụọ nsọ esi n'elu wee zuo gị arụ ọfụma. Ịdị ime. Ị na-anụ ife m na-ekwu? Ọ dị m, anụgo m. Thank you.
Obiago na-akpọ. Ogini. Kedu for? Ogini. No. Ọma gị na-ajụ ọma gị na-ajụ ọgịnị o rubere mgbe m na-efi So nke a na-eji ime ifuru ya. Ifuru nke a na-ege ime ọkụ ya. Ọma gị agwa okwu. Enwe ife na-eme gị n'isi mana ịmarụ. Enyekwana m nsogbu chacha. Ọkwịfụnụ na enyela m nsogbu. Nara a na-asụ ya nso na-asụ kasị m ntị. Da. Chiata azụ ebe ọsọ. Ihe maka na mba izu wee bata n'ụlọ a wee lụba n'ụlọ a. Na. Mbịa ya sọ ebere madam obere fere mmadụ fere mmadụ aka mma ya gwa ebe a. Ife a nji n'aka. Ọ bụ na ị kpachara anya n'efife a, ewere m ya kụpụọ gị isi. Ka m na-agwa gị, ewere m ya kụpụọ gị isi. Na ịkpalitego m fọchọ. Na pasazie dan. Mma agwazi madam na ife gị na ọ ga na-eme n'ime ụlọ a ma ọ pụọ. What am? Na. Abakazo. Minaj, ogini kwa. Na. Amezina m. Ọkwa maka ife a na-eji mee. Ke ife ozi, ke ife na-ekwuzili otu a. Ngwa m, ke ife ịchọ ka m meele gị gwa m. Na. Oge one kicho. Gbadago die. Gwanụ m oge one kicho nọ. Ife ọ bụ na ịchọ gị. Ị na-enyezi m ego ego ka ị na-enye ọga. Na ife nchọ bụ ihe enye that thing for sure. That thing ihe enye for sure. Which thing? Ifuala bi ihe bidozi. Mana. Ngwa mbe anụgo. Saru moto ọsịsọ kita maka na eji m ya na-apụ. Inugo? Okay. Saa ya kita.
K4. Ka ije mee ife a ịchọ ka ime. Ifuru na madam abatago ka ife na-ekwukwana. Bịa ka ijebe n'ụlọ. Madam moto. Ọ dị ka ịchọzi ka isi ọnụ ma ịchọzi nwezi ife ịchọ ime. Magachukwu nke ikwu soguru facha. Ifugo no ka ijebe ka. Si asalu moto na napu apu. Minaj! Minaj, gini mere ka asara moto nsigi sarum na napu osiso? Na nje mabe na zuno. Chiro biya dige naka. Mba weputia. Weputia ihe dige sahe ya kana. Wera kana bo mehe ya. Ewo. Oni here bro pant wine. Ewo. Oh, brage potofo. Panty wine. Hiji. Is it not rag? You should reach salon moto. Kebis we wote. Pante. Zami hem jugi. Kebis we wote panta. You should go ya. Daniela! Yeah, boss, it's up. Panty, Kiji. Madam. Mama na wa. Yeah, mama na wa. Masige nyoya na rogi. Oh. Go see ya ijinaka. Sahe yo kuma. Ifugia. Onye nwe. Minaj. Paint him. If you just paint him, Hey. Madam, iya bono panty so basan. Can you face this panty him name? Ay, mama. Veno. Madam, go bisa kebo ezoku me bisa kebo ezoku na. Ana megenti. Madam, ifa bo paint money lo. Ana ma agafe. Faisait pas de mon îlot. Madame, on a aussi mis que. Oh, ma American say. Fana. Thank you for all. Ya, my idea ya. Bruce sare moto, sasiare moto. Campo. Oga nota zena mgbede.
unu na-abụ abịa kwuo okwu unu na pants si wee ọkwa ihe unu na-ezuzu ọ ya pụta ihe taa n'enu unu Daniela Mechani also. Pantio, Daniela, Pante, Daniela, Panta. No. Gbarụzienụ o ewezina m igwe maka ụra mmarụ gị ọkwa maka na ịkparịrị dị mgbe kpọọ dị m ezigbo iyi ọ ya mere ji wee marụ ụra biko enugo gbarịnụ Sister, iwe gị eziokwu atazi m ewelu gị iwe mana ka isi afụ dị gị abụrụ ka ọ dị ọ bụrụ ka isi eche ya ka ọ dị bidogokwa ọzọ ọkwa ibidogo ọzọ Sister, ka m gwazie gị nke bụ eziokwu ebe na ị chọrọ ya ebe na ụta ka ị chọọ ya ka m gwazie gị nke bụ eziokwu di gị Mike dakpo m Sister, ọ na-eme mgbe ọbụla ọ gaghị pụbara ọrụ gụọ na onwe gị kwuo ochie taa azụ ọ bịa na-edina Daniela otogo m kwesịrị ịgwa gị ọ na-emetụkwanụ m n'obi ka m gwa gị mana amara m ka m esi wee gwa gị ya ọ na-eme m ka m gwa gị mana kemgbe anyị masị m ụla ama m ka m esi wee gwa gị ya biko ewe n'iwe na m na-agwa gị kịta biko sista ewe n'iwe biko ala ị na-achọ ịgwa m na ihe anyị gwara m kịta bụ eziokwu sista eziokwu ka m gwa gị Sister. Samantha, Ma? you're still watching TV? Yes, ma. It's okay. Please remember to turn off all the gadgets before you go to bed, okay? Okay, ma. Good night. Thank you, ma. Good night, ma.